Ndị Igbo ndewonu. Ihe m ji wee bịa taa na-ewe m ezigbo iwe. Ọ na-asụ m ọsụkọsụ n'obi. Onye ma m ji sị ka m bịa n'Igbo Ndị Ọma TV bịa kwuo ya. Ọ maka ihe ndị a na-emegasị nọ na South Africa. Ama m na ihe ndị a na-emegasị nọ ga-emetụta ụmụ Igbo nke ukwuu, maka na ụmụ Igbo bụ ndị bụ na ebe ọ bụla ha hụtara onwe ha, ha na-emebe ebe ahụ. Ha na-anụgasị ụdị ihe dị iche iche dịka companies na ihe ndị ọzọ. Ugbu a, ana m asị na oge erugo mgbe ụmụ Igbo ga-eburu akụnụba ha bunete ụlọ, maka na atụrụ ilu si na akụ ruo ụlọ amara onye nwe ya. Biko ndị Igbo, ka anyị rapụ ị na-eje n'obodo ndị ọzọ na-emebasị obodo ha. Ala Igbo chọkwara ụdị ihe ndị ahụ. Ala Igbo nwere ala ga-aba ihe niile na-achọ ịrụ. Ala Igbo nwekwara ụmụ nwoke na ụmụ nwanyị siri ike ga-ewepụta obi ha ịrụ ọrụ, maka na ọ bụ iburu ihe ndị ahụ lọta ụlọ, ala Igbo adị mma. Ụmụ Igbo na-enwe ihe ha na-arụ, ahụkwa ọrụ ha ga na-arụ. Ije n'obodo ndị ọzọ jee mebacha obodo ahụ, oge ruo ha sị gị na ha achọzikwa gị ọzọ. Olee ihe ị ga-eme? Ị ga-ebu akụnụba gị n'isi ka ị ga-eme ha gịnị? Biko ndị Igbo, ka anyị tụgharịa uche na ihe ndị anyị na-eme. Ka anyị mara na ala Igbo bụ ala anyị. O nweghị ihe ọbụla ịrụ n'ala Igbo ga-abụ ihe efu, n'ihi na ọ bụ ala nna gị. Onwe onye ga-achụ gị. Biko ndị Igbo, ka anyị tụgharịa uche maka ihe ndị a. Ọ bụ na ihe m kwuru dị unu mma, ọ bụ na unu nwekwa mmasị n'ihe m na-ekwu, pịakwanụ na subscribe ka ọ dịkwa mgbe ọzọ. Ka Chukwu gọzie unu.